Enye egwu ahụ. Emeka ka afọla ewe ọchị. A mee ka ha okwu na Facebook ụlọ ewe ọchị.